only nweta this video metụ maka na share button. I'm on this video. I go down well with some people, but the truth has to be said anyway. The truth has to be said anyway, and all no onye yekwe, mama wezugo yekwe. Gente na this video. Bien, anya kati ga Gaza. Oga check mgbe ga ji kwuyo gwa ahụ. Ọ sị na za adịzi arụ ọrụ. Ọ triki chojeri. Onye na-ege izizi. Bien nke ebua, mana nke a ga-agbadi ya n'onu. Ndị na-eme ibe akarịrị akarị. Onye ọbụla ma onye a na-akpọ onye kachi onye kachi nwa osu, mmadụ enyezini ya ọrụ. Mmadụ anwaziri anwa nye onye a na-akpọ onye kachi nwa osu ọrụ asị azamanụ. Ife ọ bụ onye ochi ka ọ bụ. Akwụkwọ agbanyere n'ugbo akpọ Okija n'ụbọchị taa Disemba 2024. Deti taa bụ week. Taa bụ taa Friday. Ụkwụ agbanyere na ndụ ọ sị na ya ha abịa na ndụ n'ọnwụ ka ọ ga-abịa. Ọ ga-abịa n'ihe ike. Ọ ga-abịa n'ihe anya mmiri. Egbupụ ya bụ isi okwu unu gbukwu na zuru ozu. Onwe mkpọkụ unu si mgbapụ na ọnọ obodo ọbụla ọnọ n'ụbọchị taa. Ya nọ akwụkwọ ahụ a nyere ụnọ ka unu wee jee rie ọgụ. Eji saa akpụ ya akwụkwọ wee sị ala akpụrụ ya okwu na ogwu akpụ. O wee nupụ isi ahụ o nupụrụ ya na mmiri echichi. O nwecha esi amụ ibu. Akwụkwọ aka njikọ wee kpọkụ ihe niile nọ na mmụọ wee sị ụlọ debe ọgwụ n'isi ya. Nwata afọkwara na ezinụlọ ha, nwaanyị afọkwara na ezinụlọ ha, ka ọ mara na ọbụla ego ahụ ọ na wetara ya ọnwụ. Ọbụla ego ahụ o weta ya wetara ya ọnwụ. N'ụbọchị taa ahụ ji atabi ya ọkụ, ụkwụ ji asụ ya ọkụ, ụkwụ ji azụ ya, afọ ji eju ya. Na ndị dibịa ọbụla onye ọbụla sị na ya bụ nwa dibịa. Ya bụ nwa dibịa n'eziokwu. So na ka aja je Maria mgba ike. Asị m ụlọ onye bụkwa ọ na-agwọ dibịa. Nwa dibịa ọbụla ya chọrọ ikwu eziokwu. N'anya ndufu, ya wa narị ya ego. Ọ wasị na ya na-eme nke a ya na-eme nke ọzọ. Asị m ụlọ na-egbukwa nwata. Unu na-egbukwa nwa dibịa na-egwu ezinụlọ ya. Ọ fọta na ọ na-eme. Ọsị ọzọ ka ọ mara ihe ọjọọ ọsọ. Nwa dibịa ọ na-achọghị ịgwa ya eziokwu chọrọ idufu ya edufu. Unu na-egbu nwa dibịa ahụ ka ọ ya wụ ụbọchị ọzọ ọ gbara ife ọjọọ ọsọ. Ọlụ dibịa bana na anọdatin since ụmụ okolobịa baa ya wee usa ego ife ha nwa ji wee baa ọlụ dibịa. A sị na he who goes to equity must go with clean hands. He who goes to equity must go to with clean hands. Since eji wee mezie ọcha si bute ọcha si bute, since eji wee mee ihe ọ na-awụ omenala kịta. A sị na alụ gbaa ahụ ọwụlụ omenala, and alụ agba na ahụ baa ọwụlụ omenala. Ekwuru na go na those days mgbe ya awụ a na-eme ifedo ka ọlụ ụwa ya a na-eme ma ọ na-alụ ọlụ ịtụ akwụkwọ a na-ezo ya ezo. Sọsọ ndị mma ya ama achọzie something na-eme were na-egosi ndị mmadụ na-efe ahụ ife a na-eme were enweta ego. Go na those days tata ndị mmadụ na-anọzi na Facebook na-ekwu ihe nwa niile a na-afụ ya. Ọnya ka eji wee jetụ mmadụ na-alụsị ijetụọ mmadụ na-alụsị because na ego wee ego onye ọcha ego iji jetụ mmadụ na-alụsị ife a. Is it your money? Is it your money? Wayo ohi ijezu onye ọcha, ohi ijezu onye ọcha ka ije zute onye ọcha. Onye Igbo ba izugharịrị ya n'ohi. Ife igolie ka ilelie, ife igolie ịzụrụ ya ka ilelie. Ije gwuwayo egwugharịrị ya ijetụọ na-alụsị onye ọcha jegotụọ ọgụ na-alụsị. Ewojerie nwa dibịa sịrị na n'ọmụ eziokwu. Nwa dibịa sịrị na ọkwụwara aka ya ọtọ. Nwa dibịa sịrị na ọ na-ekwu eziokwu. Ewerie jee na-alụsị ife ọ na-arụsịghị ahụ aha arụsị na-ekwu eziokwu. Because na ọnwụ na arụsịghị ahụ arụsị na-ekwu eziokwu, the moment i wetara ikpe dị etu arụsị ahụ egbu before wee chọwa anybody. Arụsị ahụ egbu because na onye wetara ikpe ahụ na arụsị as guilty as onye ahụ ọbịatọ na arụsị ya.
It is very simple thing. It is very simple thing. Chris Ngige, Alusi Okija, Banaho Chris Ngige. There must be a government, Alusi Ahaya, Abanaho. Government, which has been in a Alusi Aldo, lawyer a government facility. Some no more balloon. Government, which has Sieba Alusi Aldo, lawyer a government facility. Nkwoye sinu na ezugo kwuri nya fiakwa e gotago this one fiakwa mana nka ye mu no fam nanya uno no lo na ani Igbo eba una a commit act of criminality sinu na eme nwa dibia sinu na eme nwa dibia ase nwa dibia do idebela ahu na imo eziokwu okwodu di ikpe abialo e ma le ki yesi we settle ye nda ahu na azu because na imo no ego ohi ego ezuru no ohi ka a na ekpe ife a we ego ezuru no ohi mgbe gboo be anyị onye a na-emewu emewu onye mmadụ na-emewu emewu and na mmewu ha na-emewu ihe na-enechasịcha aka ma na aka ụdọ ọcha iwe jekwuwa alụsị maka na ịma na alụsị ya enyocha na ọwụrụ na ịdụ guilty of ife ahụ iwetala alụsị in any way ọnya ka eji wesị na he who goes to equity you must go with clean hands aka ya asọ ya anywhere ịghọtara ọhigbuo mmadụ na ọba junction pụta na nnewi egbu onye nke ịgbara jekwuwa arụsị ya eji aka ọbara ahụ ibu n'ọba junction wee gbugote first before wee jekwuwezi onye gburu onye nke etu a ka o si eme so ụmụ ikpe ha ọha eje polisi yes ya jee polisi na ọsọ na polisi ya wee were intimidation na ewere aka azụ na ọ wụrụ ka ekpe nọma that you can go to the police ego izuru mmadụ n'ohi ka business gụ na onye ahụ mere ụmụazị ba ya kwụsịkwa nonsense ahụ ụnụ ya kwụsị nọnsensị unu na-eme ọ na ịpụ oje zuo onye ọcha ohi zute onye ọcha ohi onye ọzọ zugharịa na akpụ oje zu ike chọwakwa onye ọcha ọzọ yes chọwakwa onye ọcha na ya anatakwa onye ọcha ọzọ ọ ife zụrụ ka ilelie izuru ya ezugharị so ịmarụ na onye ọcha ya ebia pain you are expecting onye ọcha to bear the pain of ego ahụ na je you must also show it by bearing the pain of nke ahụ mmadụ na je and a lot of people will come after me na this page in agree ikwu onwe oke na-ekwuru ikwuchi ihe timife ịghọtago ikwuchi ihe timife so ka anyị na-aga very soon and apụta ejegba ya akwụkwọ na alụsị bịa na Facebook na-akpọ afa na common sense niile a na-aka ebe a ọ gaji esi Abuja bịa kwụrụ nwa dibịa kuchie na Abuja oje Abuja ọ na Abuja 2 years mgbe ọ batara ọmara ife this is trial by ordeal constitution is against it. You don't have any right to try anybody anywhere for any offense. Na bro, na court of law. Jane na my page. Ego single section ebe kurie na constitution ai. Muria je kushie ye. Eotago. Or conspiracy to buy somebody. Or conspiracy to buy somebody. You can ya no ni Facebook no na video na say na family ye ya hu no ye bucha family ha niile gbu onya onye ka ewu onye ka ewu na constitution of Nigeria ka ebe constitution of Nigeria nye the power to pronounce somebody na onye ya hu ebe ka onye power all this nonsense ụmụ mpịampịa dibia anyị nwere be anyị na-eme one day there must be a government that will come and face all of you ekwuchasịcha mgbamgba na niile ahụ gọọmenti ya alụmụ ife ana gọọmenti ya alụmụ health center for ndị Okija ọ na-anọrọ ebe a gbone ka Obi Jackson batada n'ala ebe a weta ikpe ugboro ka Dozie batada n'ala ebe a weta ikpe ọ ha ndị nnukwu mmadụ nọ n'Okija with thousands of other people ọ nọrọ ebe ahụ na na-egbusisi mmadụ ebe ahụ na unu na-eme nwa dibịa one day gọọmenti ya bata rụọ university teaching hospital n'ọfịa kpochasịa because unu egburu na-erụ arụrụ ana unu eji ozi ikpe kwụ ọtọ ikpe by normal is supposed to be ikpe na arụsị because arụsị should be a sacred place ebe a ka ị na-ana ikpe wayo ebe a ka you are encouraging if you just ndị mmadụ si enyezina the guy ọlụ you are encouraging our people to go into igwu wayo. Yes, you are encouraging our people to go into wayo. If I know ka na nwa ahụ na-egwu wayo ị support godu nwa anya mere ife ọ na-eme ị ya pụta n'ilo bịa na akụ aka ịpụta n'ilo ị bịa na ama n'elu na announce. Are you supposed to do that? Onwe ife ahụ ife ụfọdụ na-eme behind the camera mana ife nji wese na alụ agụba na omenala ba anyị ewu na nke emechazi elu ebupụta ya na kamera bịa gosie ndị mmadụ iwe bụ onwe gị ike ọ bụrụ na ngụwa onye a akpọrọ na this video ọ ngụwa onye decidere ịhapụ this nwa dibịa si Abuja bịa buru ihe spend ezigbo ego n'isi
olu Abuja ebe ahụ ọ nọ ya 2 years bata ya na the second year or na the third year ọ bata anya ya ekiri ya ọ maka na ofu onye Igbo unu egwu one day unu ya emegide ife a meita ya onye ya eyi unu egwu meite onye ya eyi unu egwu banye iyi unu egwu I mean nya so unu n'ife niile unu ma anya unu eweghọta ife a na-ekwu etu aka esi egbusi mmadụ gwa m ndị niile n'obodo oyibo atụba n'alụ na-alụsị ya maka ego azamoni mmadụ one ka arụsị gbuo n'alụ ụfọdụ ugwu ha nọwa obodo oyibo bata ebe a eje konaivu ofu ebe wee gbuo ha etiholu ha ife na mma ego bidoro onye ejetiri ife na mmanya ezi ndị eje gbawu ha n'obodo na Naijiria ebe a onye alụ obodo oyibo ta ihe ezo nwe ife ya eme ọbịa nwe ife ya eme ndebe ha epụtazi ije mmadụ kọmitizie crime ife ahụ gbuo m ogbuo ụmụnne m gbuo ndị be anyị niile kpochakọrọ famili anyị niile ese m na alụsị ahụ wee ezigbo alụsị ese m na alụsị ahụ wee ezigbote alụsị ọbụla arụrụ a na ka ọwụ ka i wee were wee hudu ndị ọzọ niile under hostage. Is that not why? One day ọkifuru etu anyị si wee bụ na masquerade festival na ntụ masquerade festival anyị si wee end na Igbo because na-ewuru na-ekpaba alụ. One day our government will become functional. One day our government will become functional, and when our government becomes functional, a lot of all this nonsense and mess will end. A lot of all this nonsense and mess will end. 80% of ikpe na-abịazibe ndị nwa dibịa na-atụ n'alụsị wu ikpe wayo. Tell which kind of alụsị dị ife ahụ? Alụsị ahụ ekpe ikpe nkwụmọtọ, alụsị na-ekpe ikpe wayo, alụsị na-encourage ndị mmadụ gbuwe wayo. Yes, adọrọ m against unu wee da-agwọrụ ndị na-egbu wayo ọgwụ ọrụ unu ka unu alụ, mana ijikwa disem alụsị ahụ iji alụ disem ọlụ wee werie chọkwazie ka ije kwuo olu mmadụ ịmakwa ife ije onye a na-opres onye na-opres mmadụ ị na-opres mmadụ opres ahụ ịgbarụkwa bịa n'alụsị ịgbarụkwa bịa n'alụsị na ịbịa zọrọ ka alụsị kwuolu gị ọnụ. Alụsị ya ebugodo ụzọ jekwuolu onye igwuru wayo if not that n'ọgwụ ọjọọ ka unu na-agwọ ọgwụ ọjọọ si na alụsị ka ejetụ mmadụ ọgwụ ọjọọ ka unu na-agwọcha si na alụsị ka unu jetụ mmadụ maka ife ha na-eme ha mere ife ha na-eme mecha ha ejezie gwọrụ ntụntụ ọgwụ nwere ka o si wee sozie ego n'azụ na ọ bụrụ na ịkọba ife ya na-akọ kọcha hapụrụ alụsị ya jewe ọgụ. Alụsị can not go anywhere because na alụsị mana aka ga akwụ ha ọtọ ife ahụ abụrụ ikpe nkwụmọtọ. The foundation of ikpe ahụ iwotagodo rie do very messy. The foundation of ikpe ahụ iwotara arụsị na-ekpe ikpe kwụ ọtọ na ọ bụrụ mgbe gboo o ji wụrụkwo mgbe gboo n'ala Igbo ọhawa arụ niile a eji wee na-emekịta. One day ebe ahụ ụnụ nọ gasị anyị level were lụọ University Teaching Hospital for community ebe niile ahụ ọdụ because ewelu na-ekpewe ikpe gbagọrọ agbagọ ewelu na-egbusisi ụmụazị be anyị ịghọtago. Then ngụnwa onye ya wee jee mee ife je tinye na Facebook ngụnwa onye na-eme ya ndụ. This is trial by ordeal. By Nigerian law, nobody has any right to try you by anything, anywhere. And nobody has the right to pronounce on if not the court of law. Even the human right itself, emebe n'ife niile America ebidogo obodo niile ebide ka a ghara ịdazi egbu kama anyị egbu a sentence onye ahụ to life imprisonment. Nya ka ndị be anyị ka na-eme na na-eke ikiwe na ala Igbo hia ịma na ikpe ahụ ikpe ọnwụ na ịma na ihe ewoje ka polisi kpee ye ikpe ọnwụ na ịma na ihe ewoje ndị polisi ka ha kpee iwoje na alụsị ma a na ife ahụ ikpeazụ ka ijere ibe ebe ahụ and ekpeghị ikpeazụ na alụsị agwụrụ ọgwụ bodo so onye ahụ jee mee ihe wee gosi that picture ya egosi wee gosi vidio ya egosi iwee nụ ife ha kwuru si na Abuja wee polisi jee kpụrụ nwa dibịa ahụ oluo na polisi ya disapia na polisi ya alụsị ya abịa zọ ya na polisi ya iru ebe ahụ kuchie ebe ahụ for 2-3 years ribe ego n'isi ihe ka ọ taa afụfụ ọtacha afụ ka ha wee kwụsị nonsense ya ha na-eme. This is nonsense. Share this video ama na ndị ya abịa bịa ịkọ ọnụ ndị mkpalaka na ntena ha nya ndị mkpalaka na ntena ha ndị ọwụ ha ka m gwada look let me tell you ejighị ife a emela aka ọlụ. O nwere ndị merie eme ihe ego bịa ha divert ya into another thing. Ọha ife ihe eji mere aka ọrụ asọkwa ndị eji na-emere aka ọrụ
ka ị ghara isi na m bịara asọkwu nke eji